Igbo mụrụ nze m ọzọ ụtụtụ ọma nụ. Igbo bụrụ ibu baa ụba. Igbo ndị njem ọnụ. Igbo nwe m na ndị nwe. Igbo bụ n'ebe eje ọlụ asị m unu ụtụtụ ọma. Welcome to first Sunday of the month n'ọgbakọ ma. Ọ bụrụ na ị na-esonyeburu m na mbụ, ị ga-ama na first Sunday anyị na digidigi. Ọ bụkwanụ na iso na ndị bịala ọfụ, asịkwa gị ụtụtụ ọma. Nke ọbụla onye na-emebi ife ọma, asị m ya gazieli ya. Maka na tata bụ first Sunday, anyị ji tata eji akwa, nzu, edo na ọjị welu aga ọfọ dịka omenala Igbo si wee dị, dịka ọdịnala Igbo si wee dị. Abụ m nwaada, ọ bụrụkwa m ga-awa maka ndị ga-eche n'ọmụnwa, maka na enwe m ndị nze na ọzọ. So on that note, ọjị a m bụ n'aka, nekwie na-enu nzu, na-enu akwa, na-enu edo ma ose gị na ya. Ọjị a m bụ n'aka ka m ji anabata unu na my platform today, tata abụ ụka. Ife anyị na-emebi ife eji mara anyị, ife anyị na-emebi ife Igbo ama nnanata, ọdịnala Igbo ama nnanata. So na m ga-ekita ka m bulie gbajekwuwe meyo ndị agụata. Ya na nkwu Igbo, ị na nkwu Igbo na gịnị ma eke ndị Igbo mee gịnị? Eke ndị Igbo dị eche mma jụrụ oke nwe. Ọ bụ na anyị eme itizi na nwa agụ ka anyị bụrụ ya daba nkwu Igbo, anyị mere oke nwe eme iti ebe a bụrụ ya daba. Okay. Mayor City. Udodi. Daalụ na ụmụnne m, ọ bụrụ ntị m ka ntị unu, bịa bụrụ anya m ka anya ụnụ. Unu fụ na nwaada anyị na-abịa na ọ sụgoola anyị ọjị, and unu mana onye wetara ọjị wetara ndụ. Anyị wee na-asị na ndụ ya ya adị. Ọgọchukwu Chukwu gọzie. Thank you for the kola. Daalụ rinne. Anyị agbapụ ya ọsọ. The young, ama m na ịfụla ọjị a. Ama m na oji nkụzi eme ọgọ ịnọ ebe a. Joyce ịfụla ọjị a. Favored, onye ọbụla nọ ebe a fụla ọjị a. Excel ịfụla ọjị a. Amị nwa ịfụla ọjị a. Biko ka m bụrụ ọjị a gbukalụ oke nwa, ofu nnukwu onye nwa afọ Igbo amụrụ na agụrụ nkịta akụ. Ka m bugharịa dị ọjị ka m ọmara ihe oyi eji ọjị ya mee, maka na a sị na onye ji eruru ebuo ruo eto ya gwukọrịcha ha ncha, mana afụrụ na ya m ji ruru ebuo ruo eto ruo ịnọ ruo ise sef. Oke nwa, biko ọjị eze dị eze n'aka. Daalụnụ.